know my sense organs. I want to know my sense organs. Imaro Uche Ngwaa gị. Oh. Sense organs in Igbo is called Uche Ngwaa. Say after me. Uche Ngwaa. Uche Ngwaa. We have 5 sense organs. What are these called in Igbo language? Uche Ngwaa gị n'Igbo. Nke mbụ is your eyes. Eyes. What is your eyes? Anya. Say after me. Anya. Anya. Sing it again. Anya. Anya. It's called your eyes. What is your eyes used for? Ke ihe eji anya eme? Ke ihe anya na-arụ n'ahụ? Your eyes is used for sight. Eji anya ahụ ụzọ. Eji anya ahụ ụzọ. The 2 sense organs Uche Ngwaa gị nke abụọ bụ ntị. Say it after me. Ntị. Say it again. Ntị. Say it again. Ntị. Ntị is called ear. Ntị bụ maka ịnụ ihe. Ịnụ ihe. Hearing is ịnụ ihe. Anaghị m anụ ihe. I cannot hear. I can hear means ana m anụ ihe. Say it. Ana m anụ ihe. The next sense organs Uche Ngwaa ọzọ. Imi. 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 Imi is called what? Nose. Anyị nwere ofu imi. Imi anyị nwere oghere abụọ. Oghere abụọ. Oghere means opening. Opening or a hole. What is your nose used for? Anyị ji amụ isi. Anyị ji amụ isi. What is ịma isi in English? Ịma isi is smell. Smell. Uche Ngwaa ọzọ. The next sense organ is your tongue. Your tongue. Show me your tongue. What is tongue in Igbo language? Tongue is ire.
Ire. Say after me. Ire. Tongue is ire. Ire. Anyị ji ama ụtọ. Ụtọ. Nri nke atọka. This food is so sweet. Nri nke atọka. Anyị ji ire anyị ama ụtọ. We use our tongue for taste. Number 5. Our skin. Skin. In Igbo language, it's called akpụkpọ arụ. Akpụkpọ arụ. Say after me. Akpụkpọ. Akpụkpọ arụ. Arụ. Akpụkpọ arụ. Akpụkpọ arụ. Anyị ji akpụkpọ arụ anyị ama mmetụ. Say it. Mmetụ. Mmetụ is touch. Mmetụ is touch. Ngwaa ka anyị gụgharịa ya ọzọ. Uche ngwaa. Nke mbụ. Anya. Anya. Nke abụọ. Ntị. Ntị. Nke atọ. Imi. Imi. Nke anọ. Ire. Ire. Nke ise. Akpụkpọ arụ. Akpụkpọ arụ. Thank you. Have you subscribed to this channel? Please subscribe. Bye.